ụmụ ọdịnala Igbo asị nkachi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo na-arụ obodo, onye chụwa anyị ya daa, onye fụrụ anyị lụta nwunye ya nwụrụ anwụ ọzọ ga-anwụ, onye echeche ihe ọjọọ ga-eme anyị ome onwe ya. A sị na anyị ga-adị ka abụọ na ga-anọ n'ọnụ ihe ọ ga-eri achọrọ ya bịa. A sị na anyị ga-adị ka ichoku na-anọ n'ụlọ ugbo na ya na-azụ na-abịa. A sị na anyị ga-adị ka abụọ na sekwa anyị na anyị ga-adị ka agụ nkwọ na-abụ ihe ọ bụla emụ ha n'ibute something. Get something. A sị na anyị ga na-adị ka anyị ga na-anọ ka ọkụkọ na-eri ka elefant. Ife ọma ga-emerụ nwoke merụ nwaanyị, ndị enyi anyị na ndị ọdịnala Igbo niile. N'ụbọchị taa ka anyị chụrụ aja wee kpọkọta aja niile anyị chụrụ ọnwa Febụwarị n'isi njedebe, n'isi ndị niile sonyere anyị na aja ya bụ 14 days anyị chụrụ. Nke anyị ga-achụ n'ọnwa Maachị ga-ebidokwa na Maachị 6th, last for 14 days. Ọtụtụ ndị mmadụ ebukbego maka nke ọma ọnwa Maachị. Ọ bụrụ na ị nwere ego iji alụ ọrụ dị n'ụzọ gị, mana ị chọrọ ka a na-achụrụ aja ahịrị n'igwe, sendịere m meseji ka ị kọntributu a token na ndị a ga-achụrụ aja without 14 days. Ụbọchị a ga-emechie dịka taa egburu egburu. Ugochi tụwara na tempụl taa, ihe anyị gburu uwe egburu ịtọ na ụkọ ndị ọzọ gazi. Anyị mechiri aja anyị chụrụ 14 days n'ụbọchị taa. Anyị ga-emekwa saraka dị iche iche. Ndị niile ga-esonyere anyị na aja nke anyị mechiri n'ụbọchị taa, ndị sonyere nke Febụwarị, ndị mese ndị kpọrọ ọrụ vidiyo na voice na nke ya bụ mmemme ịchụ aja si wee bịara mbezu na taa, aka m ga-esendịrị ha ya mmesịa this vidiyo ka ha fụ ka o si wee zu gbakọ. Anyị gwa na temple wee gụọ ọfọ n'isi ụmụ m niile all over the world, our partners, friends and well-wishers, ndị niile ihe anyị na-eme na-atọ ụtọ, na ndị na-abịakwa na-erecha ihe anyị na-eme asị na ihe anyị na-eme na-atọ ụtọ. Nkwasị ndị na-adachi m ego, yes, nkwa ndị na-adachi m ego na ihe anyị na-eme na-amasị ha. Ụfọdụ bụrụkwa ndị mmụọ anyị ji alụ ọrụ mere ihe ọma dị iche iche. Ụfọdụ abụrụkwa ndị bụ na ha laikiri mgbasa ozi anyị na-agbasa gbasara ọdịnala Igbo. Etu ahụ ego ahụ si apụtakwa ka anyị si ejikwa ego ahụ emekwara ndị ọzọ ọgọ. Ghọtago? Maka na ọgọ na-ama mma, ọ na-ebupụ nnukwu ihe ma na-ebute ngọzi. Ndị niile mere anyị ọgọ asị ka ndị ụlọ amarọ mere ụlọ ọgọ karịchaa uru chetara anyị. Na-akpọkwa ezigbo mmụọ niile na-emere ihe na ndị na-emere m ihe, mmụọ niile na-eso na ndị na-eso m, ka ha jekwara ụnụ ụzọ n'ime ịkpa na onye chụkwara ụnụ ga-adarịrị. Onye ọbụla gwa ọrụ ụlọ ọgwụ ga-eji isi ewe buru ọ ihe ngọrọ n'ọfọ. Kpọkọ ndị ajere Okechukwu elemental beings and mystic and helpful beings, mmụọ niile na-agagharị na-eme mmadụ na-eri oke na nkwọ. A sị na Ọmaka ga-emere nwoke mere nwaanyị, ụmụ ọdịnala Igbo ndị niile dị ezi obi wee chigata n'ọdịnala. N'ụbọchị taa m ga-akọwara ụnụ ọtụtụ ihe dị iche iche a na-eyi uzu n'ọdịnala Igbo, mana ndị ụka anyarị, ndị anyarị bịara taa mụọ ha niile ikpere arụsị. They came with reminding our people, remind setting, falsehood. They have a lot of things, but their aim is to take our morals. They name everything we are doing wrong. They call everything evil, but they retain theirs. Ndị Igbo, especially ndị Igbo, the chosen people of God, and all my brethren Africans, let us wake up. O nwere ihe ndị anyarị ga-eme, nothing good. O nwere ihe ọbụla dị good ha wetara. Believe in me.
So when they get saying how with our science, I say na asị. Here without any science of that. Instead, they took away what is ours. Had they been, they did not come. We men the buy, we be do the in. We allow on them to cultivate the. That is indolent. We may cultivate here. So much pay more attention to the intellect. Build with the frontal brain, neglecting the back brain with the antenna of the spiritual life. They took our morals. What they gave to us is garbage. I can tell you. There is time for everything. Had they been, they did not come. Africa will still develop their pace, with their own pace. And that their pace would have been original. Today, the whole world, economic-wise, are looking towards Asia. Because Asian people, I'm proud of them. I was in India in the year 2003. I took my time. I visited so many places. Even I visited some of their festival and temple grounds. I was in Bombay. I was in Bombay, Mumbai, from Mumbai to New Delhi. From Mumbai, New Delhi, I moved to Hyderabad. I went to Bangalore. From Bangalore to Kulu Manali, northern India. In Kulu Manali, I joined some of the festivals. I attended some of their festivals, believe in me. You know, had it been, I know, I would have, although that time the smartphone are not too rampant then. But what I can tell you is that there is joy in research. I took my time to understudy some of their what they are doing, knowing fully well that their nkuzi is like what we have in Africa. The gods. However, the unmovable mover, the chukwu kekere ihe niile, onye a na-enye nsọpụrụ bụ latri ya. Mgbe jụ ha ha sị na ihe a na-akpụ ya na asụsụ ha bụ bagwan. Do you know that Chinese people, not what the same Nanya colonized Israel, colonized Chinese, colonized India. But Chinese is like they say, even if you are colonizing us, don't touch our religion. Man, in the by area front and back. MSC secretary and make man only the money. You movie director, you the producer, Makani was a few naira, maybe it was at 20 million, it was at 30 million. He can direct film. You will never not direct nonsense. You will never not what to the ghosts of the land. Negi them powers. Mbihe mbuga ebido. Ndiri na art film na art ye hammer. Therefore, the cajoling the gods of the land. Therefore, ne woro or here iji mweji marande botia. One of my friends in one country, so my na art or here na buy. Said no. What they are actually doing is the make believe. What they are doing is the mindset of the writer or even the director. What they are writing and the acting is garbage. Because ihe solo the director or the writer imagine ye kwuo ihe adị eme. Majority of what they are acting in Nigerian movies is garbage. I don't have time for those trash. Yo, getting amazing among the actors. Ụfọdụ ofeke ị na-art ihe mara. Ka mbuye uche.
ọ bụ na iwu an actor ma ọ bụ na iwu somebody aspiring to be one of them. Don't be a fool so that ka a ghara ịnaghị n'iyi ka ị ghara ijekwaje gba aka ngwọ ka ibe gị. Any town ọ bụla ị bịara ịbịa art film, were ọjị, were nzu, were edo, were nkwụ ọkụ, tụọrụ gods of the land obodo ahụ ịbịa, gwa ha na ịbịa ka art ya film ihe ịbịakwana onwe ịchọ ihe afọ eri, gwakwa ha na ihe niile ịbịara art n'obodo a na ọ bụrụkwa eziokwu kama na ọ falsehood iwe nweta ihe iyi eri n'afọ ka ịbịara ịchụ ha bigo ha ekpekwana gị ikpe maka mpụ na ọtọnọ ịga art na anaba si na ọ na-eme iso na ndị ga-abịa art film wee baa na mmiri irugo ebe a je kpọkuo the goddess, kpọkuo the element, the river element, water element, the salamanders and the water sprite. Pay homage to them. Gwa ha na ọkwa ihe afọ na-eri ka iji wee bịa na ihe na art na-esi ọkwa na omere eme no make believe ka igburu onwe ka ị ghara ịnwụkwa ọkụkọ. Ịghọtara ya? O nwere ihe chọrọ ịjụ so ụnụ na-achụ ego na-edisi evu ndị mmadụ ụnụ nwa bụ the major challenge anyị nwere n'ịgbasa ozi ọdịnala na ịgwa ndị mmadụ nke bụ eziokwu nke na-eme eme. Ụnụ na ebe a ọtụtụ kedu ihe kpatara na enwero eji wee wepụ history na our school curriculum? Why? I call upon the gods of the land. May the souls of our great men reconnect back very fast. How can you be in a position of authority? You allow history to go. Obodo amụrụ history ha kere ebe ha na-eje. Iwe mee allow, ewe mee sport ịkụzi gbasara ọdịnala in our school curriculum. Kelu mmụta anyị na-amụgosi ndị mmadụ without akụziri ha the moral value of who they are. Yes, gị nwa bụ onye na authority, iwu gọvanọ, iwu legislator gbasara m. Mana ya na-achịkọwa ọrụ ikwesị ime the right. All my children are children of ọdịnala. You go to school, you force them to be studying about one man, onye anyarị, in the name of Christian religion knowledge. Do you allow them to make their choices? Is it not infringing upon their rights? Did you ask them, children of Odinana, if they care to take up forceful teaching them about another man's religion? You, some of you, people that are in a position of authority, is it not of the same colonization that colonizes China? Is it not the same thing that colonized India and some other country that insisted that their culture and their language and their religion should be maintained? Some of our leaders. Mana glory be to ndị niile kwurunu mana ha nọ na position of decision making. Okwu ha daa n'aja. Mana ndị na-asị ka ihere mee n'ebe niile ha nọ na mana ana mmụọ ihere ga-eme ụfọdụ n'ime ha bụ ndị niile na position of authority wee debe anyị aja aja. Onwenugo ebe ịfụrụ Chinese man art film wee hapụ echi ndị anyarị ka o merie echi ndị China. Onwenugo ebe ịfụrụ somebody art film, Indian film, wee hapụchi ndị ụka ka o merie Buddha ma o merie chi ndị India Hinduism infunugie. Gịnị kpata gịnwa onye riri eri gịnwa onye na art film the call ya actor or actress or director? Gịnị na-eme n'ime nwụnụ ụnụ a na-aka nka ọ bụ few of you ndị mma na ha ụkwụ odogwu ma ihe a na-eme nwere ike arụcha ihe oje zọrọ onwe ya onye gwa mmụọ nọ n'obodo n'ọgwọ ihe a ji achụrụ afọ ya ka ya na art na ọ bụghị ya na-ekwu agbọkwa na ya sọkọ na omere eme. Mana ụfọdụ n'ime ụlọ uwe oluko atụrụ sokwa ire egwu ị mara na ibe gị na-eji ayọ mgbaghara na atịcha ụmụ nọnsensị na atị mana ọ bụrụ eziokwu. Mana ya na-ekwu okwu si atịsi na atịcha eje yọ mgbaghara gwanụ mmadụ nke bụ eziokwu. Mmadụ weta script weta ihe ma na falsehood against the gods of the land. Say no. We are sick and tired of nonsense on the art. You got ya? You want the art they make any meaning.
You are not even promoting culture. You are promoting what is. Oh no! I'm very angry. You are promoting what does not even exist. You are promoting falsehood in name of nature. Cafe sell. Before you can now say that actually at here what people believe in. What nonsense? What the trash? On what to go any more article for about India article film. India has a population 1 point something billion in population. The same thing with Chinese. The world population is about 6 point something billion. But India and China have 1.1 point. In fact, I can say that they are like half of mankind. But today, yet, they will not act against the gods of their land. They will not act against Ogbuefi. My can act nonsense. Even in a position of authority. About a position of authority in Nigeria, maybe in the spiritual world, what is happening? What of the children of the great men? Those people that betray the culture of the land can never handle today. Cambiaqua, away were falsehood where an by knee. Level what you needed to buy, your own available. They lied against our people. They lies against the land. They lies against the culture of our people. They everything will demonize. They demonize their ancestors. They call them names. They are promoting the culture of the Europeans. And what they created is for their own weapon. This is what they call evil. This is called Ogirisi. Ogirisi, like in creation, everything has male and female. This is Ogirisi, the fertility leaf. Go to Google and Google it. It has the highly medicinal, minus medicinal. It has highly spiritual value. This is Ugochi. Look at the edges. If you go to it, carve Ugochi. Nke am I sharp edges like this, and nke got the wara. But I can are the more bosamboda is more wider. This is our Ogirisi. IG assault. AGM so many things. Go out spiritual value well or too much. Even families and dreams, bad dreams. More a room or a house filled with negative energy. With Ogirisi and some other things, I can cleanse up all the negative energy in that particular house or room. Then if you sleep, you sleep well. You don't know the medicinal value of Ogirisi, and they call it evil. In an Igbo, that's why Ogirisi cannot allow negative energy to stand within the premises or around where an arena of Ogirisi. That is why I don't more than Igbo. I don't Ogirisi. As oseji we hụda ma na ama kpata na a na-alụ agwụ ma ọ na-eme ihe ndị ọzọ dị iche iche ọtụtụ mmụọ ebe a na-adọtụ mmụọ akwụkwọ Ogirisi ka a na-arụnye n'ala. That is the Ogirisi na onwe ya, the steam arụnye n'ala otu efuzie the Ogirisi. Mana ihe niile na-abụ ihe a kpọrọ mmụọ maka na white man bịa fụchasị Ogirisi eji medocha mmụọ kwocha ya akwa niile ha niile bụrụ ịbụrụ ikwelụ gị onye eriri eri. I nwere ike ịrụ ihe gbasara ụchụ without neglecting Ogirisi. Ma anyị na-arụ ọrụ ụchụ ma ọ wee lụchaa ọrụ chọrọ ka ụchụ gbanwee Ogirisi leaf must be there. Ihe niile na-abụ ihe akpọrọ evil, natural leaf created by the Almighty Father with natural ingredients and natural power. What you don't know is only a mystery to you and not to all. But ndị anyara bịa condemn Ogirisi. Iwu na be dibia woze na ekuziro ido osisi Ogirisi eji wee uda na ama n'ebe mere mmụọ dị iche iche ọ bụrụ ịhụ ndị Igbo teta n'ụla. What you don't know is only a mystery to you. Ka m bịakwa ihe a ga na-akpọ miracle leaf
odaopu. Chineke nyere ndị Igbo nnukwu ihe. The forces of nature created miracle things, created wonders. This is odaopu. It's chewable. Can eat it. Yes, it's highly medicinal. Animal not here, mother not here. It couldn't even have Ogirisi. But we can talk about medicinal value of it. I'm concentrated by only the spiritual value. Odaopu, oyeji award too much. This is miracle leaf. This leaf you are seeing now, this is the front, while this is the back. On a very good day, you will Ogirisi leaf, this miracle leaf, odaopu. Here you go odaopu, you will as long as the back touch the ana, especially during the rainy season. When water to go very many, you will see it starts creating roots. This one leaf can multiply up to 10 different odaopu. Once the azuya and the metonana, before you know it, you don't remember each in the band we can create almost 10 different. By the time you come next time, you see that they have now that one single leaf, and we're going like 10 odaopu. Each one has stand there no way. Multiply, Baba. Miracle leaf, here you are too much. Educate me a many things. Oh, miracle leaf. Let there be miracle. Oh, Muheri now, what did he want? That's okay. There were so many of them. And well, check out, and well, so many of them. What you don't know is only a mystery to you and not to all. This I fear frustrated. Well, they go it once you light them up and the smoke start moving to the air. The air element will start coming. Hamabisi, Keronya na agba ayokwa. Emano nwere I feel for oga agba ugoro na mmiri chọrọ izo. Emunye the smoke, once the smoke starts going up. If you are the very baba name. Emane nwere ahịhịa dị iche iche nwere ike iweta etu a ịmacha ya maricha ya ma pepụta mmiri dị n'imi ọgwụgwọ na igotara ọkụkọ ọ nwere ọkụ ma amaghị n'ime ọkụkọ. Yes, ịpapụta mmiri a ọkụkọ ịnwụta taa tụọ ya n'anya nke a tụọ ya n'anya nke a ọkụkọ akpacha ịnịdị ọdịtị ihe ọgbụrị ọkụkọ apụcha ire kpacha ọgbachatakwado ụlọ gị ịma abịa wee kụziri gị ahịhịa mana mmachi ịgwa na emerites ihe niile aka emecha kọndem ya to the extent that now our forefathers abandoned our natural gift that is so much bound in our place. My grandfather was a great carpenter. My father Mamborogo. But because of no cabaziri, Ojawoka, Ata Mugo in the Asidibia. Some people were happy. More good than a back or such a no Zunia Miano. What was na ya grandfather Makesi, a young wood to a more menkedetua. Marakata, the more than Mamakia. They call problem, and you lose. Some of these leaves and some of these herbs are the utilized in Nigeria as supplement. But here leaves and herbs I will buy. Man, for the part, the government, when they buy a pair of interest, or you have the government. More when I buy the atom going for. Then, Madame Morozine will keep him when I buy here, then I buy, will produce the so called green teas. Do you know how many millions of naira now to Asia and America because of those so called supplements? Do you know leaders receive sense? What you don't know is only a mystery to you and not to others. When I was growing up,
I grew up in my compound, my father's compound. I saw moringa. It happens that now also one of my grandfather ji agwọ ya dị iche iche. Also moringa, you took a bone very popular. And with so many other ones. So many of them. Come on when medicine valley. Mobo eja alụ dị iche. Adị ekwu maka egwu ọrịa, ajọ m ekwu maka egwu ọrịa. Ma nke eji agwọ enwe ule, ma nke eji agwọ ndị ahụ na-aza aza. Mana that one, adị ekwu ndị nwegoro spiritual strength. O nwere ụmụ ahịhịa, okay, now let me tell you one thing. Ndị be anyị ndị eriri ndị Igbo na taa iwe na-enwe m taa. Because ọ na mmekọta the magnitude of ndị be anyị desiri ndị be anyị n'ime eti mkpu. Ndị be anyị na-apụ n'ụzọ jee goro insects. Those insects ahụ ị na-eji because they refine gear. Akpọ ya common, akpọ ya 999, akpọ ya commanding insect, akpọ ya nka. Ịmara na nwere ahịhịa eji eme commanding. Ịmara na nwere ahịhịa ị ga-awụ itinye ọgwụgoro na mmiri eruchago ka ụzọ itinye smoke ahụ ahịhịa eruwe. Ịkpọkuo ndị ajeru nke Chukwu dị elemental beings dị na-arụ ọrụ na mmiri. Ịkpọcha ha gwa ha si ha na mmiri ama ezo si bupụ mmiri ebe ọzọ edilupia. Ịmara now those leaves ka ndị ọcha ji process ya, especially ndị Asia process cha ya, kpọọ ya incense, thousands and millions of naira na-aga ka edegote incense. Akpọ nka mere aka, akpọ nka good luck, akpọ nka nke, akpọ nka afa nka. Maka na refine gị ọwụ foreign something ọkwa eziokwu. While ahịfịa na ahịfịa ị ga-eji wee mie dị n'azụ be gị. What you don't know is only a mystery to you and not to all. Ghọtara ya? I just go see miracle leaf. One of the miracle leaf Ijal wonders. And so many and so on. Because mgbe m ghọtara this message ka m akụzi right mgbe m kwadocha ije mee this video. So I couldn't lay my hands on so many of them. Mana ihe na-achị kụwalụ gị bụ ndị Igbo na Tano. Mana ndị mmadụ jee na shop, Indian shops, ebe ị ga-afụ those incense and all that. Mana ọ bụ ahịhịa na-epu na mgbọrọgwụ, na-epu na azụpe gị. Yes, but for the fact that government negal the importance of our natural things, invest more na ndị mmadụ ndị nwere the creativity ka ha create more. In fact, I create go sef ego, I may prefer nke ndị ọcha. That is the problem. Inferiority complex. Nke ndị ọcha ndị anya maka na erigo anyị amụrụ na ihe ọma dị na be anyị. So ihe na-achịkọwara ihe niile abụ ihe ndị ọcha aka akọtọ. Ịma na nke a bụ nzu. Nzu nwere nzu nwoke nwee nzu nwaanyị. Nzu nwaanyị bụ ofu nzu aka ọhụ mana o nwere nke a bịara dị ụtọ na ihe niile nọ in creation nwere oke na nwunye. Abịa design ọya efu ka ihe dịka na-eji line, ihe dịka line wee design ọya chọọ ya mma. Ọya adị tinier than this. A design ọya because the feminine always something has to do with something beauty. All creativity of man. But naturally nzu bụ nzu. Na adụtọ na ụfọdụ nwere ụfọdụ ọrụ ị ga-achọ ịlụ anyday ka enwee female the representative and masculine nwere representative. If not nzu bụ nzu. Nzu bụ ife ọma. Kere ebe nzu ji apụta maka ihe na-abụ ihe ọ na-apụta na be dibịa ma a na-apụta na shrine akpọ ya ihe arụsị. Nzu bụ na mmiri ka esi egbuti ya. Even na ọzọ obodo taa akụba anyị ma nwere mmiri nwere nzu ije na-akụ mmiri anyị na-egwupụtacha nzu ahụ. Ịghọtara ya? O nwere nke anyị egwupụta ọdị n'ogbe akpọ ya nzu ndị ichie. Nke egwupụta n'ala apị eto esi gwupụta n'ala ọgbọ nkụ ọ bụrụ ozi ndị ichie. Mana ọ bụrụ nke akọpụtara ọka dị mmiri iwezi ike ma oduo ya nye ya n'isi epe ọbụla ị chọrọ kpọzie ya otu nwoke ma ozi nwaanyị. Ịghọtara ya? So nzu abụrụ ihe onye nche nkịta awụ na ọ na-agba atụpụta nkịta akụrọ n'ahụ egosi ya ka ọ ghara ịdị agetụrụ ya mbụ. Yes. So onye Igbo ịmata na nzu na mmiri nwere akụrụ mana mmiri ga-esi gbupụta nzu.
so ọ bụrụ evo si erizi na gị atara gị nwanne m atara gị atara gị maka na eriri nna gị rie nna gị rie nna gị na-erikwazi gị nwa akụziri ọrụ gị sọrị mana ịmadụgo nta o sita dị mma ọ dịbara gboo ụta dị mma ọ dịbara gboo nke anyị mana nke ahụ na-edo eji ekwubi okwu uhie edo eji ekwubi okwu biko na anyị na-enye unu edo ka o doro anyị ohe eji ekwubi okwu ọ bụrụ ego ọ bụrụ ọgwụ nke a na ịdị ịma ihe ọhụrụ alligator pepper na-epukwa epu ọ bụrụ ezi fruit na-epukwa epu mana because of the spiritual value a na-eji alụ ọrụ mmụọ dị iche iche enwere tiny seed na-adị n'ime ọhịa tiny seed dịka m esi gosi ya for tiny seed yes na-adị n'ime maka ndị amụrụ ka esi eji ose ọjị ajụcha ahụ ose ọjị nwere highly spiritual value ose ọjị a na-eji iji ihere. When you want to open ose ọjị for the first time you put it at the back, 2 hands at the back. Ime ihe ị na-ekwu na ihe ose, this is ose pepper anya ya akpụ ya alligator pepper na iwere ekwubi okwu na asị ka ị na-ekpopụrụ ndị si na ihe ose ama emenata gị n'ihu. That's why you put ya n'azụ imepe for the first time ikpotụpụchazie ya webatazie n'ihu werezie 1 seed chọrọ iji mee ihe ma ọ bụ na ọmụdụ chọrọ iji wee mee ihe. Next time ebe ọ na-emepe gị emepe werezie were ihe ịchọrọ ime. Next time werezie eme ihe ịchọrọ ime. Now maka ndị agbọrọ ka esi ajụcha ahụ iweta that seed etu a ijidie ya na-ewe ọ ga na-atọchi ya flesh. Na tata bụ nkwọ amụnwa bụ Eze-Ana Ugochi tubelu Ogbuefi ana m ajụchapụ otu mmadụ gbara m ihe a na-emetara ebe nwere ihe emeta ebe akwado bara uru na ebe ya fresh. Otu nwoke gbara m ime etu a ịbịakwa na ya legs ebe ụkwụ akwa eruru otu nwaanyị gbara otu ikwu gbara otu ibe gbara ofu aka ahụ eji wee jide ka ihe eji wee jide forget ebe aka gị nwere ike iru because enweghị ike imere aka nke aka gị agha erie. Don't worry about that. Imesizie ya iwesị n'ihi na-agbachapụ ụtụ mmụọ ime anti-clockwise n'ihi na-agbachapụ ụtụ ọbụla agbara gị na nkwọ abụ na nkwọ otu agbara na eke abụ na eke otu agbara n'ori abụ na orie otu ọbụla agbara na afọ abụ na afọ n'ọnya ka ị na-agbachapụ afịa na-anọ ụbọchị na-anọ. Try ya na-etopụrụ ya because you have already made your prayers with this oseji. So this oseji is still carrying your prayers. The prayers you just mentioned now. So Ethiopia look towards the wall. Yes, Ethiopia towards the wall. Ọ ga-eme nwaanyị ebe ọ ga-adabe gari close to the wall. Nwaanyị nọ na nsọ nwere ike inyefe ya. Maka na nwaanyị nọ na nsọ ga-efe ya, it will make your prayer, the prayer is said with this oseji to be invalid. Echefukwana na ebe anyị tepụgodoro oseji ahụ breeze ka na-abịakwa. You see the reverend. You can still be there by even days, weeks, months before your prayer will be answered, or even immediate. It depends what you say with the oseji. So oseji a na-eji ji fele eji ekwubi okwu eji ezi activator. Ụlọ ọrụ ụfọdụ mmachi ebe nweta m oseji nkwubicha okwu na ka onye shọpụ ya ada azụ afịa otu dị na shọpụ ya nwere ike nweta oseji kwubie okwu jide onye kpọrọ ịnọ kwubie okwu afịa na ụbọchị na anọ kwubie ihe anyị chọrọ ka ọ na-emezi were wụsara 1 corner of your room pụtakwa ndawa wụsara the second corner etu aka esi mee wụsara 4 corners of your room. O nwee ka gị na nwaanyị ọbụla si mekọ ma ọ gị na nwoke si mekọ sex were oseji mkpụrụ na nwunye na nwoke eji asa ahụ gị na nwunye na esi na awụchapụ otu mmụọ otu mmadụ maka na oseji a na-eji ji ifere ifere ya ọ maka ndị enyi ya okwu maka ya maka ndị ya abịa na-asị m kedu ka esi eyi uzu oseji then nzu na edo that is nzu bụ nke a edo ị nwere ike ịpawderize ya etu ọbụla ị nwere ike izu esuye adịka powder werekwa nke obere gbarikwa add ya up ịmanụ imezikọtago nzu na edo ịmarago ka esi atụ nzu line etu anyị si atụ nzu line ọ bụrụ na ịmara ka esi eme ya no problem ọgwụgwọ ma especially ndị nọ na mba ofesi nọ na town
iwere akwụkwọ etu a debe na ya tebụl ebe na-anọ iweruzie ọsọ ọjị chịtịa dị nzu maọbụ edo ime jikọtara ọnụ chim ana m asị na ọ ga-edoro n'ụbọchị taa ihe na-eme aka etu a ọ na-awụpụ n'akwụkwọ ị na-asị ka ihe fọma mere gị na nkwọ merụ ndeke merụ n'ori mere na at the end of the mgbe na-akpọpụ mmụọ niile gị na-asụ na amaghị ozu na-anaghị ozugbo ana m anụ nzu na-emekọ etu ọ na-awụsa n'akwụkwọ at the end of ya ritual iwe gụpụta were nzu a adịgo n'akwụkwọ a fụpịa n'ikuku ghọtara ya maka especially ndị nọ mba ofesi imesịa anyị were nkwụ ọkụ pọl libeshọn tinye n'obere họt kpọpụo mmụọ niile gị na-asụ mmụọ nọ n'elu na ndị nọ n'ala si ata ata ichukwara ha chukwa gị taa anyị na-enye ha nkwụ ọkụ ike were ha were na-alụ ọrụ etupu nwa obere n'ala ọdịnala anyị amaka mana ndị ọcha bịarụ ghọrịa anyị si anyị na nke anyị dị njọ ọgwa ha chịgatara azụ maka na anyị ma oduru nke anyị nzu anyị achịgata azụ eme oduo kandụl dewe asị na ịmụnye kandụl abụrụ ihe ọjọọ mana ịgbari nzu wee ọsa nzu asị mgbe ị na-eme ya abụrụ gị ihe ọjọọ ịghọtara ya so anything about us they condemn it while promoting their own despite na what they are teaching and what they are teaching is culture of their people. These people they deliver a lot of as in blows to we Africans. And all the Africans to come back. Lies too much. They created Bible. They will tell you that the Bible is the word of God. Who? There were so many bringers of the truth all over the world. And from race to race. Buddha is like the Messiah of his people. That is no other world religion leader. And also Christianity. I'm sorry to say it. Read the Bible, the Europeans. So they say you all now have the bringer of their religion. And don't forget, even Jesus Christ himself did not even start any world religion. It's when he left. People wanted to remain relevant and start what they call Christianity. He is not the one that call it Christianity. But that one is a story for another day. They brought their own Odinana. Woruzie come and superimpose our own. Now their own, the supreme carry our own. It's falsehood. What do you hear in some of the things Hamid introduced? They introduce Christmas, they introduce Bible, they introduce so many other things. They introduce even the crucifix. Was it our salvation? Especially the crucifix. Ever I found the wooden so much. Because I got again now Jesus have got cheer at charge and then open. So the world is celebrating crucifix. And then what was it crucifix? And then they London going to ndị mgbagoro m kwuru ka ha reason because na ha bịa mee to introduce a lot of council and degrees and they created ihe niile ahụ like the council of Ephesus asịrị na Mary is the mother of God. Let the if anybody refuse to believe that the Mary is the Theotokos, let the person be anathema. They created their lesson and added everything. That's why if you go to last chapter in Genesis, I think chapter 22, Abraham ekwu onye ọbụla wepụrụ akwụkwọ mgbe ha bịa kwukwuchata their falsehood in the book akpọrọ Bible. Wee sịzie gị na onye ọbụla sịrị na ihe niile ha dị n'akwụkwọ a na ọ bụrụ etu a ha si kwukwe ka ọ ga-esi dị, let the person be anathema. Ka ezie taa wepụrụ onye a n'akwụkwọ nke ndụ wepụ ahịrị akwụkwọ nke ndụ and so many and so forth. Remember na those olden days ha kwuchi okwu etide ọfọ say onye ọnwụ na-ekwu let the person na-ekuzi nkuzi asị na onye fara ọ na-ekuzi heresy. Do you know they go and read the ancient books? They murder a lot of people. They murder a lot of people. They kill some of them.
na ha protest against the Holy Church. There were so many councils, there were council of Ephesus, there were council of this year, France. There were so many councils. There were council in well. Ebe ha na wee introduce Chineke ha na-eme introduce when so many council ebe ha na wee na ratify na-etinye na-ewepụ so many things ha kwụcha ha etinye tiofọna agwara nwa council of Ephesus ka ha na wee tinye na Mary with the Theotokos, man of God, as long as na ikwenyere na nkụzi ha nkụzi ndị Rome in under the bondage. What was when introduce of crucifix was not even there before. They manipulate, they added something. There was a time the Roman Empire, has introduced where use Roman calendar, where superimpose. Now that 7 days in a week, was had a very chicha. One was a Sunday, was a son, God of sun. Medagwa was the Monday, was the moon day. Was the moon. Medagwa was a good was the lecture of the lecture on Tiabuna. The lecture came in Kuzi Pasaria. Well, even that Saturday, they had a worship the God, the Saturn God. So many and so forth. But for the fact that they colonize the whole world, they impose their 7 days in a week of attend to come and stay. Like not that Igbo, I was 4 days as a week. Representing 4 cardinal points, east, west, north, and south. But for the fact that how they colonize, they claim that their own is superior. In the didn't chef. Okay, during the time of Emperor Constantine, in the year 325 AD, he had about BC, before Christ, and they introduced AD after death of Christ. Now 325 AD, like 325 years after the death of Christ, according to their own history, came and introduced the crucifix. So over 300 years, the man, as they said, the man died. Nobody remembered that the man was bothered on the cross. They will just go and cook up something. Do you know what happened? One emperor, Emperor Constantine, during his reign, he said, during that time is the Roman and the Italian government that is controlling even the Vatican. But Constantine helped them so much and now created part of the Italians as Vatican so that they will be a government of their own. So, can you hear me? However, West this man dreamt the Roman Empire na-achị ụwa. Wee sị na ya furu crucifix. Wee fụ ebe ndị agha ya, because how the world is survival of the fittest. If you're a king, an emperor with strength, great might, with multiple soldiers, you can invade a country, defeat them, and start ruling them. Ruling them by taking whatever that belongs to them by fire, by force. These people committed crime. They're supposed to come and apologize to Africans. Now, you know what they did? Now, during the time of that Constantine, he said he dreamt and now saw his massive soldiers that they can remain, that they can subject the entire world under their titles, under their spiritual leader, under them. The whole world can be under them if they can win this war by introducing crucifix. That's how the man made available crucifix. And now give a mandate that every soldier, all his warriors,
everybody that is fighting for their interests must wear crucifix. Because they know, in that dream show him that he can win the war of Chichobie, but to colonize the whole world under his leadership. He can only achieve that by introducing crucifix into the whole system. That's how they introduced crucifix. And now molded one man on it and said, this is crucifix. That is how, until today, they are using the same method of introducing crucifix to project whatever they do. They hide under the name of one man called Jesus, introducing so many things under his name. They came to Africa, they took our morals. They conquered us by giving us that the region of that crucifix and took away our morals. Before the arrival of these people, Africa had high moral standard. But today, our people have abandoned what they have and are going after the white man. Believe me. Lest we Africans come back to our roots. Odinana Igbo. Onye Igbo chigata azụ iwu na onye riri eri n'ihe na-esi na nke onye akọrọ akarịa. Kedu ka esi wee bịa ịkpọ ya ancestors evil? Mana ị na-celebrate ancestors mmadụ, they are called the saints. Africans. Look at the pictures they painted. Lucifer is one of the beautiful angels. They painted Lucifer in black. No resemble Africa. So you are not a painted black. But them on their own, they know that even Lucifer is not even black. Then why must they paint it black? That we Africans are evil. What I can tell you today is go back to your roots. What you don't solve in time, years you have gone to this, very. If you invest that power and such energy to your Odinana, you go far. I'm a living witness. Come back to Odinana. Kache the mother again. Inwe ajụjụ na nkụzi taa ma ọ bụ ihe ọbụla adị agara ọfụma Ugochi na whatever you are doing ma ọ bụ ihe ghọtara n'ọdịnala Igbo, send the message 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bụ aha m. Ya gazienụ.